Ivanya na bunenu wakali ofani Ivanji kuba Men is eating the follow mess Oh, dog is eating the follow dogs Oh, animal is eating the follow animals Wejuwa Okwazuku ibe kulu kene Umunne mundi Igbo buli bububa Okwazuku ibe kulu kene Ibe nji kube Wokupa bulu ndi pasito Worobu pasito nejezi be dibi atat Ogwe wele Yewe members Dibia gwozi ewele Members Onyo level biye Obulu moto jago hinye Nunu uka Mwetuwa juju Nduka Kene Wobu dibia gwologu Kobu pasto jolibe dibia Kobu chukwu ka kenye kene Ajuju kanna tughenu Nyeke na gwazi ndi pasito Una bozi na bachukwu Ndi pasito Una bozi na bachukwu Maka nuna adiro nso Maka nonye na bachukwu Gadilila sonenu Diko si di n'akwụkwọ nsọ mmadụ eji n'afọ Chineke ewe eme ife ndị pasitọ ụmụnne m ndị mmadụ eji n'afọ Chukwu wee kpọlie owu ma ị na-eme dibịa ma ị na-alụ ọrụ pasitọ ka ị malụ n'ọbụ ife onye metere n'elu ụwa ka onye bụ anabi ude mmanwụ wejela ya nyaba device na-enyekwu ndị pasitọ na ndị dibịa ndị na-agwọ ọgwụ ndị na-enye alụzi nri ka onye bụ na-enwe nsọ ya alụziele gị lebụ nsọ ya Chukwu na-azọ ọgwụ kwa ndị nsọ ụmụnne m Haba ijala huna fugo Odezulebo huna fugo Obidia huna fugo Jale fanda Haba Jale Obanda Yekudali mundi mwebo meli dibye Ijala huna fugo Wefuwa juju Wale huna fugo Obidia Mana gosi neni Wewe la tokwa nyiga maluna Yana akiko yaga Ijala huna fugo Obidia Umunemu Diko kwa nyineku Unu nanya Wewe la zona boipo Obidia Wewe kulana na bawo Awo bibu na milimbu Ibobo we melide Wevala wodebe nenwa Amarozi kegeme Awo na bazi na kukumili Umunemu Awo bagata kogeme Omaro kogemezi Awo wejebe na kukumili Sini yage mwoy Kane egwu kaneme Ibobo manye Benye n'akụkụ mmiri wefere awọ n'akụkụ awọ gbanye Ibobo Okazu
na mụ na-achọkwa n'ịka mmụọ na ma bụrụzi enu ma ma bụrụzi anụ ala Igbo bụ nwa kwikwikwikwi ụmụnne m onye awọ isi na achọ n'ọbụ onye imebili bịa n'ụlọ ị ga-achọba ya chọ na onye imebili ibi ihe n'ezi n'ụlọ dị mma n'ezi ọdị ogwe dị mma awọ okwu ikpọbọ na-agwa awọ mụrụ ya kwokwokwokwo onye ikpo na mụ na gị ga-eme ka o si na-ebi n'ọchụlụ ọnwụ ya n'ụgbọ ọ sịrị ọnụ ụgbọelu tere ihe n'elu ka na-egwu ka na-eme Igbo bụkwa anya wụ na-ekwetere m n'ibi na-ekwu mana adịkwa n'ihe Igbo pawo si ya mana adịkwa n'ihe maka na okwu na-ekwu na ana m n'ibi na-ekwu awọ wee za Igbo n'oyi nwa ga-abụ oyi ebi unu na nnukwu ibe na esemokwu a ga-adịrị ya na anyị ga-emebu mma ka na-egwu ke na-eme Igbo ọba marọ ibe woku n'obi na ka nji kwube ụmụnne m obi dị awụwo n'elu bọbọ wee gwa awọ na ọ ga-adị n'izu ọzọ na ya ga-enyegote ya ga-eregote na mmiri ya kwuru n'akụkụ mmiri anụmụbụrụ na-eke haba oluze n'izu ọzọ eburu na-eke awa wee je n'akụkụ mmiri gwụrụ ka na-egwu ke na-eme n'egwu Igbo okazi Igbo onye awọ ọkwụmi bịalugo awọza anya gwụ n'ahụ m nso ka na-egwu ke na-eme Igbo bụ debe azụ n'akụkụ mmiri awọregolu na mama bịadulu m bọbọ wee bụrụ awọ wee nye n'ime mmiri ebe obi unu amago na azụ bi n'ime mmiri wee ruzie Igbo bụ chọba Igbo ga-eji chọọchị wee jedebe ọbọze unu na nnukwu ibe na-ekwu tezobose ebunye awọ n'aka wubapụ wee wuzie wee dọbala awọ wee n'anya n'ime oven o nwere azụ ọgụrụ n'ime ya awọ kpọnye Igbo anya na-eliro nri n'ụkpọ gịkpa ka ị ga-eme na o nwere ibe ga-adịrị n'ime ya Igbo bụ agbakụta azụ ka ọgbago ga-eme ụmụnne m unu na nnukwu egwu gbakụta azụ wee jee chọba mmụ azụ oge tinyela wọ n'obe ka welie nri ka wewelie ibe unu na nnukwu ibe egwu na haba ya mụwe egwugwu tọla egwu ka Igbo gbawetazila azụ ga-esinye n'obe ka ọ dagwa obe awọ si n'azụ wee welebele na Igbo ji binye ihe nri wee tụkwasị Igbo n'isi ka gbowa
unu abụgo ka anyị si jee na nta akụkọ onye ka anyị derele kwube na bugo site mbọsi abụgaba eke woji kpabagwa na mmiri ọzọ libe onye ka woji bizikwali na mmiri ọzọ ọfanda mila na-elire awụ obi dị awụwa na bugo ibe nyi mele enyi ajọka na bugo obi dị awụ na bugo onye maka onye politisi bụ n'obi bịa obi dị awụ onye maka onye pasịtọ bụ n'obi wee bịakwute n'ike obi dị awụwa weze nweke ibulu ka igbe ọgbọsi wee naanị n'enu jelenu na bugo ha woji wee ya nọga na mmiri na bugo ya mama m weze nweke ya etowe ogeli ọwụla ala n'enu aba mmakpa egbu awụ esulibo na bugo mana gozi na-edi chukwu na-ekwesu anyị na-akpọ ibu n'eluigwe emezie owe dịka ọzọ dị chukwu gwara ekwesu gaa jebe ka ọma ka ọ ga-eme ọnwụ ya unu na-anụkwu ibe mmọnwụ na-ebe mmakpa egburu awụ n'elu ezumezu iyi na-anị igbo niile dumaka zọba na bụ abụ adịrịa unu amagolu na igbo gboo bụ azụ anyị na-ekwu na awobibu na mmiri emesịa igbo bụ ụbọla azụ nye n'elu a unu abụgo ka anyị si aga ụmụnne m unu abụgo ka anyị si aga ya obi dị awụwọ ka awọ ji ya mata na mmiri ọzọ n'ibe mama m mama m ọrụbala eze nweke onye ntejabọide ekwe mụ na mbụ ga-enwe ka ya natala azụ onye na-eme n'abalị dị ya anya maka ndị pasịtọ na ndị dibịa ọ bụrụ ụzọ ozu uche m ka onye na-eme n'elu ịbụrụ pastọ bụrụ dibịa onye ọbụla gbalide anya na nke ọ na-eme ya ana m ayọ ndị pastọ rani ndị dibịa aka ndị dibịa akwụeni ndị pastọ aka ka ị mara okwu anyị na-aya n'elu ibe njikwuba ọtụtụ mmadụ na-eje ministri taa si na-eje ụka mana bamara n'obube dibịa kaba na-eje egwugwu ụmụ ọgwazikwa m gbarụala eze ama na-egwu dị ya ndị anyị na-ekwu igwe ndị pasịtọ orobube ka mụ na-aba na-abụ kwandị elu ọbụla na mmiri onye ka ji kwube nke onye na-eme nyamali ya arụ n'elu onye nụ na-ekwu na-apoliyo onye na-ekwu na-apoliyo wee jụwa onye gbolu n'okwu obidiri na mmiri ajụjụ ka m na-ajụ ebe bụ na ọbahite adịgo ọbahite ndị omenala na ndị ụka ka ịmachizie n'itogeda kpaba elu ka e ga-eme n'ike agụwa ụbọchị udegirigiri n'uhu na-abụgo egwugwu ụtalị n'uhu na-abụgo ya etọra na-abụgo igwe bodo agwụ igwe bi ya na-abụgo igbe alụzi nwere eke na na nteje bi ya haba igwe chileze na nwa na anyị kelele gị n'uhu na-abụgo alụzi na-eri eke ọrụbala eze nweke ama anya na agbọ na-abụgo
enu Udezulibon unavugo nnụnụ na-agba egwu niile o nwere ibe na-akụli egwu n'ọbịa ọzọ igbo ndụ nke Naịjirịa niile anụgo n'aka ọpanda nwoke chimajere obi ya egwugwu ọlụsegwu emebi ya egwugwu toro egwugwu arọ ndị ike ngajide na-ama ebi ya amalibe m ka m ga-eme Udezulibon unavugo oluwa nwanyị ego ọlụzadụ na ajala bịa ihe aga m egwu adị mma na ajụ unavugo nwanyị ego ọba unavugo nne m egwu nwega nje ekene oke mmọnwụ ụbọchị na-agbalụ ọsọ n'elu Chief Samuel Nworaji aka oyimu wee bịa gbalị egede ka nnaba isi kasị ka isi n'elu obu nne nne ya nwere n'elu ụwa wee naba obu nne nne ya nwere n'elu ụwa wee naa ụmụnne m onye ka a na-akpọ oche ndọwanụ n'ụga nne mụrụ ya n'elu wegara arụ ọdọbọdụ wegara na-arụ ogbebe igbe ka a na-ebuga n'ọwa gaba ije anyị wetu anya obu maka nwa na-abọ n'ụga si anyị nwanyị aja aka oyimo oche ndụ n'ụga onye ka anyị tụkwali eze chukwu debeli wanọfụma ibi melerike tat a na-agụrụ ọgụ ọnụ ndị izụlụ azụ erike ndị nyere aka balụba osisi kpọlụkwu enela anya oyimoche ndụ n'ụga nke dị ndụ gbojili na onye ahụ kọmpini buru kọmpini taa Samasan kọmpini West African Limited oyimu Samasan oke osisi kpuchiri ụzọ n'ụga mmadụ ebu n'ihe n'ike obu nwa na-emerụ ala egwu ka m ji ekene ekwe Chief oyimu ọgọzi eze ụka wanọfụga ọgọzi na ịbịabịa gbalị ife ọdụ egwu na-eche gị egwugwu ya olu onye na-alụ n'elu ụwa nya gaji agọzi onye ya Chief Ifeanyi Nwagwu obele chukwu wanọfọlụ bịa obele chukwu Abi Global Company Nigeria Limited Abi Global Company ọ na-ajụzi ajụjụ ma ọkụ ọ bụ njọ ka ọ na-ajụzi di ya onye mere ogogogo na-elulu nọ n'elu ụwa anyị nọ obele chukwu wanọfọlụ oyimu onye na-ajụ m ọgụ ọba agha Abi Global Company ikuku ebu mkpume nwamama ịghọta ozemene nsogbu ekene gị ugboro na-akpọ nya ka egbe na-akpọ n'ike ọkpọ ọnya na ndụ ọkpọnya egwu nwega nje ekene akwụkwọ chukwu de akwụkwọ chukwu deli wanọfọga nwozemene nsogbu ozigbo kenezi nwanne ya Chief nna m ya eze nwa
of Oka, Odinazu nke Nigeria niile na anyị egwu nwe ka njike n'ebe eze ji akụ n'ọka nkike egbe na-agwa egwu ka njeke n'okwu odinwodu udegwe obudi nwudegwe onye mmụleri oke bụ chaya Igbo landi niile ọchaya Igbo landi nwoke mmọnwa na-ahụlụ ụbụrụ n'isi ewe wobụrụ ka onye ra na-ede ife onye menya na-ede ana m ekenekwu onye amụma Ikeji nwaka mmana mmụle sabateri ebusamerita onye amụma oyimoji mmiri agwọ ya ebele gị ji agwọ ya niile onye amụma ana m ekenekwu chifu Mike Nwakalọ onye ntega bọọbụ ite omelọra Igbo niile bịa alụsị ojeli alụsị omele egwude bịa egwu na-ekene chief okumegwu na nneli Serikinza 2 minutes 1 million Managing Director Brewing Company ke Nigeria niile yaboka mmanwụ uhosalambia mineral na malt eji mmanụ na ya bụ odogwu anyị na-ekwu ọtịkwa onye nna onye nteja bụ egwu nwee jeni mkpọ ana m ekene aishi Ivanyi Nweze eme igada Igbo niile ọnọbụ mbọ ya igada Igbo niile na nna onye ọcha bi na Gilasi House ka anyị na-ekene nwa mmadụ nwa mmụọ na-ebunye ego onye mkpọ Gali Motor Nigerian Limited ọchụbara dịka ọbịa wa pampo oyi ndị egwu ya bịadu n'ege nwozi ememe oyi mode bude na mpọ gali enwe